anyị nọ na-ekwuri maka isiokwu nke anyị ji bịa n'ụtụtụ a nke bụ ndọrọndọrọ ọchịchị na ihe ndị mgbazi onye ndị na ya election tips. Ọ bụ nwanne unu nwoke MC The Baptist na nwanne anyị nwanyị ego oyibo nọ na-ahazi ya bụ isiokwu ma ya bụ na ugbu a ka ị na-agbanye ihe onyonyo gị. Anyị nọ na-ekwu maka onye kwesịrị ịtụnye vootu, onye ka ekwesịrị ịtụnye, kedu afọ ole mmadụ kwesịrị ịdụ tupu o toruo ogo ịtụnyere mmadụ vootu. Ihe a ka anyị nọ na-ekwuri. Anyị wee gaa obere ezumike, anyị ga-ametekwa ebe ahụ. A na-ekwuola sị na tupu ị bụ onye ga-atụ vootu, tụrụ mmadụ vootu, na ị ga-eru afọ 18. Anyị kwukwe tupu atụnye gị vootu na ị ga-abụ onye nwere ezigbo akparamagwa, nwekwa onye nwere ezigbo mmụọ inwe nhazi site n'ezinụlọ gị, site n'agbata obi gị, site na ogbe ebe ibi wee ruzie nke ịhazi obodo anyị bụ Naịjirịa. Nne ọkwa ya ihe ka anyị nọ na-ekwuri gị wee na-ahali ka nzikọta ka anyị ga-ezi ike anyị achịogo. Kedu ihe nwere ike ikwu? Ịma na ị nọ na-ekwu maka onye enwere ike ịtụnyere vootu ma onye nwere ike ije etunye vootu. Ya ọ bụ na-asụbe ya n'asụsụ ndị iti is who is qualified to be voted for and who is qualified to vote. Anyị ekwuola na onye kwesịrị ije etunye vootu bụ onye rugoro afọ 18. Ma onye a ga-atụnyere vootu bụkwa onye mara na onye a nwere ezigbo akara ọma n'ilebe anya nke ndị oyibo na-akpọ good profile. Ịghọtago otu isi wee kwuo n'izizi ka eko ezinụlọ onye anwa ji wee dị, obodo ebe o si wee pụta ka eko onye a dị, ka udu mmadụ ọ bụ. Ịghọtago maka ọ bụ na onye na-enete nwụrụ ezinụlọ ya anya o nweghị ike inete obodo o si wee pụta anya, ka ezi otu ọ ga-esi wee nete obodo anyị niile bụ Naịjirịa anya. Ọkwa ofu ihe ka anyị na-ekwu maka ya. Ịfụ na onye nwere gịnị ezigbo rekọd atụmatụ dị mma, onye nwekwara ezigbo omume mmadụ, ma ọ bụkwa na onye ọbụla onye rugoro ọrụ na ụfọdụ ma inekwa anya n'obodo anyị nọ na ya. Ịfụ na ụfọdụ a na-ewepụta ụfọdụ si onye abụ onye ga-abụ my candidate, a na-esikwe na rekọd onye anwa wee wepụta ya. Onye a na-enepụta anya sị o nwere ike ịrụ ụdọ ọrụ a ma etinye ya n'ebe dị ụta. Ọ ihe dị na ya. Ọzọdụkwa ka ibe ya wee bụrụ o nwere nke a n'obodo anyị ugbu a, asị ị nwere ike ịpụta hiwe pati nke gị, bụrụ eze onwe gị wee na-azọ ọchịchị. Ị bịafuzie ụmụ okorobịa pụtazie n'uju ugbu a wee bụzie na tinyere ha ka ha bụrụ prezidenti, tinyere ha ka ha bụrụ gọvanọ, tinyere ha ka ha bụrụ House of Assembly, wee na-ajụ ajụjụ ebe okenye na onye ntorobịa na-adọ ndọrọndọrọ ọchịchị. Ọ dịghị ka nwa okorobịa ọ ga-emeriwu onye okenye, ọ dịghị nwa okorobịa ga-emeriwu onye okenye, maka onye okenye ahụ anọgo. Nnu nwere ndị Igbo na-asị ha asị ihe okenye na ọdụ wee fụ nwata rigo elu ọ gaghị afụ ya, maka na onye okenye ahụ anọgo mgbe obodo a Naịjirịa bidoro kamgbe fụ ihe dị iche iche. Ọ dịghị ka onye nwa okorobịa ahụ bịa ọ ga-eme ọfụma karịa onye okenye ahụ. Kedu ihe nwere ike ọ na-agbagwoju n'anya? Ịma ajụjụ ịjụ kịta bụkwa ajụjụ nwere asamokwu na abụọ. Onye okenye ga-achịnwu, onye dịkwa nwa okorobịa dịkwa yọng, ndụ ka dị n'arụ, ga-achịnwukwe. Mana ihe a na-ajụ ajụjụ ya ebe a bụ ọ eziokwu na ndị oyibo soro n'asụsụ si experience is the best teacher. Na anyị na-ene ndị okenye asị na ndị ahụ ndị nwegoro enough experience, ịghọtago, karịa onye dị nwa okorobịa dị yọng. Mana ịnekwa anya na agbụrụ anyị nkịta, ndị dị yọng na-emetakwa ọfụma. O nwetara some country m ga-akpọrọ gafere ịfụ na ndị na-achị ha erube 45 50 ha na-eme ọfụma. Ka nye gị ịmatụ obodo Italy,
president ndị Italy erube 50 years and ọ na-eme ọfụma. Ọ ka anyị were ọmụmaatụ past president USA President Barack Obama ọ dụrụ up to 50 years oge ọ bụ president and o metekwara ọfụma n'ụdị nke ya. Ịghọtago ile anya ifu na ọ bụrụ maka afọ na onye adị n'ọkwa maka ihe dị onye a n'ime, maka o nwekwara nwa okorobịa ga-aka onye dị okenye nwe experience. Yes, o nwere ndị ụmụ okorobịa ga-aka onye ga nọ 40-45 years ka onye nọ 70 years nwe experience. Maka ndị Igbo na-asị onye njepụga na-aka onye isi awọ were na-ama ihe. Ihe ọzọ chịkwa ka mgbakwunye ihe ahụ i kwuru bụ ihe gbasara onye okenye na ndị ntorobịa ma ọ bụ ụmụ agbọghọbịa ndị nke na-azọ ọkwa ọchịchị ha na onye okenye na-azọ. Ihe m ga-agbakwunye ebe ahụ bụ ibe n'obodo anyị bụ Naịjirịa, o nwere ka ihe si aga. Onye okenye asị ihe ejiji atọ ụtọ bụ nsuru o wee na-adị mma n'ahụ. Onye okenye bịa chịgoro anyị na mbụ na-abịakwa echi anyị ọzọ ọ naanị gị ka e nyere ọkwa ọchịchị ọ na ụgwọ ọrụkọta ọrụ gaghị na-akpọrịta ya menti ya nụnụ nna n'ile n'anya na asị na onye rụgide ọrụ for example na obodo anyị Naịjirịa ịrụ ọrụ 35 years na ị kwesịrị ihe a na-emezi kịta ya ruo 35 years emegịrị wine emeghị ihe a akpọrị wine. Mana eziokwu ka anyị na-abịa n'eziokwu n'ihe ikwuru bụ eziokwu, maka asị na o nwere ebe okenye ga-eru o nwere ihe ga-apụta nọ ọ bụ ma azụkọ n'izipụ. O nwere ndị anyị na-akpọ ndị oyibo na-akpọ ha elder statesmen. Ịma ihe ndị a na-eme ọ dị ka abịa na bụ nkịta ma abịa na be anyị mpa m na iru na be anyị na vileji anyị ọzọ onye okenye ọ bụ na achọrọ ịga ihe dịka ịnụ nwaanyị maọbụ ime ihe na ihe ọ na-eme o nwere ndị ọ na-ezipụ ma ọ ga-abịa nụọ m nyanwa apụtara. Ịghọtago maka o nwego ndị ọ na-ezipụ si na ya bụza onye okenye na ya bụza agadi ka a nọrọ unu jee mụta unu jee chụ na-ewetara ya ozi. Ọ ihe o kwesịrị ịdịkwa obodo anyị bụ Naịjirịa. Ihe mụwa esidi baptist ga-agbakwunye bụ unu ha bụ ndị okenye na-azọ ndọrọndọrọ ọchịchị biko leekwanụ ka unu mmiri ṅụọ ndị ntorobịa ahụ na-apụta nyenụ ha ohere gbaziere ha ọnụ maka na ike unu na-emezi mgbatu. O nwere onye na-achị nchịchị obodo ruru afọ 70 ugboro ka akwụkwọ ọtụtụ na igwe mmadụ kwuo okwu ịdịkwa afọ 70 kwa nke dị n'akwụkwọ n'ọbụkwa ijebekweju na-ekwu okwu ijebekwejuo ndị be ha ndị mara mbọsị amụrụ ya nwere ka ọ bụ na oriwogo afọ 80 na ụma ma 100 sef. Dịka m na-ekwu ya gbaziere ndị ntorobịa ọnụ si nwa m jee mee ihe a yarịwa ga-ahụ bịa kpọtụrụ anyị ka anyị gwa unu ka anyị si mee ya mgbe anyị dị n'okorobịa. Legoro ihe ma atụ a ugbu a ịgba mgba o wee eziokwu na mgbe ị dị nwa okorobịa ịgbara mgba nwude ndị mmadụ n'ala nwude ndị mmadụ ọpụta na mgbe ahụ ị dị n'okorobịa na ike ahụ ị dị mgbe ahụ na ọ ka dị ugbu a apụta ịgba mgba ị ga-eme ụmụ okorobịa ndị aka dị ike ịkọwara anyị nye ha ndụmọdụ ka isi nwee experience mgbe ahụ ha ji ebe mgba and otu ha kwesịkwa n'ime ya ọkwa na ha bịa ebe ha na-amara otu ha ga-esi wee ga ha sị ka anyị jee jụta gị ịma okwu ka dị anyị n'ọnụ ihe anyị ka ga-ekwu karịrị mana anyị ga-aga obere ezumike anyị bata ndị be anyị biko nọrọ ebe ị nọ anyị nachita azụ. Igbo ndị ọma ekelekwa bụ unu ka unu ji nọrọ nnọọ na-eche ka anyị bata ezumike ya bụrụ ugbu a ka ị na-agba ihe onyonyo gị ihe a bụ ụtụtụ ọma nọ n'isi mbido TV. Biko ya nwere ị na-asị eme m ọsịsọ taa ndị ekwu ọtụtụ okwu akwala mmakwara biko gaa n'ọha nta akụkọ anyị dị iche iche n'Instagram na Twitter na Facebook @isimbido TV. Ị gaa na YouTube
ebe ị ga-ekiri ihe ndị anyị kwugoro ga-ekirikwe nke anyị na-eme ugbu a ọwụ youtube.com/isimbido iwee fụ ya n'uju. Ekelekwa m unu. Anyị nọ nnọọ na-ekwuri maka ndọrọndọrọ ọchịchị na ihe ndị mgbazi ọnụ dị n'ime ya. Ọ bụ nwanne unu nwoke MC Baptist C. Obiachụ ya na nwanne anyị nwaanyị Ada Igbo ego oyibo. Nwaanyị ọma, ị na-aghọta nnọọ ego oyibo a ego oyibo a ka anyị na-ekwukwe maka ya na ka anyị mechaa maka m jụọ gị enyi gị ego oyibo si gị tụọ onye kwesịrị ịtụ ị ga-atụnye? mma atụnye nụ. Ma enyi gị ego oyibo si gị tụọ onye kwesịrị ịtụnyere ị ga-atụnye? Mba ana m ere vootu ọ right m kọrọ onye dị m n'obi na ọ dị m obi m gwa m si na ọ ga-eme ọfụma ka n'ihe ego oyibo ị gaghị agbanwe? Mbakwanụ. Ego oyibo m bụ clean ego oyibo ka m na-ewe. Ego oyibo dị ọcha. Ego oyibo dị ọcha. Anyị nọ na-ekwu maka onye a ga-atụnyere na onye kwesịrị ịtụnyere. Anyị ekwutego nke ahụ. Anyị na-ekwuzi maka ndị okenye na ndị okorobịa ndị na-adọ ndọrọndọrọ ọchịchị. Onye okenye kwesịrị ịlaghachi azụ banye ụlọ hapụrụ ndị okorobịa ka ha jee lụọ ọgụ. Ndị okenye bụ ndị na-agbazi ọrụ enye ndụmọdụ. Ndị dị old na tim na coach. Yes. Ọwụ ndị dị young na-aga agba bọọlụ. Ndị nwere ihe akpa experience bụzie ndị na-eme guiding na-achịkwọta ndị coach. Ka m na-asị biko ka m onye awuche nke onwe m ndị bụ ndị okenye n'obodo anyị unu achịbugo mbụ tia nke abụọ unu atụsi na anyị chịbụ hapụ ndị okorobịa ka ha chịa. Mana tupu anyị agawa na nke ahụ amamụnwe ihe ọzọ kwesịrị ịchọrọ mana ihe ọzọ anyị ga-etinyekwa anya m chọrọ ka anyị kwuo maka ya bụ ọ bụ ka ihe anyị kwesịrị ime maka ihe gbasara ịtụnye vootu. Ịghọtago? Ihe awa dị jụrụ ha mana anyị ga-ekwu ihe wu ebumnobi anyị. Ihe anyị kwesịrị ime bụ anyị kwesịrị ijikere mbọsị ahụ ekwesịrị ịtụ ijikere ịga ọsịsọ gaa ebe ahụ ikwesịrị na ọtụnyere onye ị ga-atụnyere. Iru ebe ahụ gị binye aka ebe ị kwere otu anyị si jerekwe bịa ijerekwota nawa ịnọkwa n'ebe ahụ na-asị ego oyibo ịtụnyere nwoke ka ihe gbasara ịtụnyere ka ịtụnyere bi. Ọ dị ka m na-aga awụzi nwanne a sị m gị tụnyere ije tụnyere bi. Asị m gị tụnyere si ije tụnyere di. Ịma na ụfọdụ ga-abịa sị gị na bi ka ha ga-atụnyere ha ruo ebe a je tụnyere di. Kama ọ ya awụ iru ebe ahụ tụnye vootu onye dị gị n'uche ịnawa ị gaa nọrọ ebe a kpọwa isi ụka sewe okwu. Ị kwesịghị ịnọ n'ebe a na-atụnye vootu eme ihe a na-akpọ kampen. Ihe ọbụla o butere n'isi gị ka ọ ya adị. Ị kwesịghịkwa ịnọ ebe a na-atụ vootu na-agbaziri mmadụ ọrụ na-atụnyere di tụnyere A ma ọ tụnyere B ma ọ ga-etụnyere C tụnyere na kwesịghị na ebe ahụ mee ya. Ọ bụ ihe ndị ọzọ a ga-etinye ka m nụgoro ihe maka onwe ihe ịtụrụ ikwu. Ihe m chọrọ ikwu bụ ịma na tupu ikwuo egodo okwu ije tụnye vootu n'ihe na ịma na onwe ihe anyị kwuru izizi ihe gbasara dis PVC. Ị na-anya na ọ bata m n'uche kịta na ọtụtụ ndị mmadụ enwere ikwube ọtụtụ ndị mmadụ ọ karịsị na ndị Igbo anyị. Mana echi ndị Igbo anyị anaghị ewe ihe gbasara ịtụ vootu a na itinye aka. Anyị anaghị ewe asị ihe mkpa anyị kwesịrị ime. Ịghọtago ka ndị ọzọ ndị ugwu ma ifu onye ọnya ma mete ndị ugwu ma onye rugoro afọ 18 ma onye na-erube na-atụnye vootu maka ndị a na-eme ụmụ atụrụ na-atụnye vootu. Otu aka ọ dịkwa na ndị ofe mmanụ ha na-eme mana ndị Igbo anyị ndị anaghị eteke ya serious. Ịghọtago na echi emechaa vootu anyị apụta tiwe mkpu na anaghị enye anyị ọkwa na anaghị a ga-enye anyị ọkwa ebe anyị na-enwero anaghị apụta etinye vootu. Ihe a na-ekwu maka ya maka PVC nwanne nke bata m n'uche bụ
mbọsị m jere irejista maka PVC ideba aha nje ideba afa ife ebe anwa imerime ndị mmadụ na ebe anwa ha nchali na ndị ugwu na ndị obodo a ma onye kagoro nka anaghị ebiniwe ọtọ ga-esi ọnwụ na ọ ga-abịa mee ya maka gịnị ha chọrọ ịpụta mbọsị anwa bịa tụnye vootu. ọmụmatụ m ga-enye site ọmụmatụ bụ ahụ biko gụwa nwa afọ Igbo na-ekiri m gboro ire gị gụọ eze gị ọnụ. Nwa debere iku nwa n'ezinụlọ na-agbafu na ọ ga-ala na ọ chọrọ ịla biko ya gbakọ ọfụma ebe ahụ ọ na-ala ọ ka mma karịa ebe ọ nọ. Ọ na-ala ọ kwadogo onwe ya ịla ya laa, kedu ihe ọ ga na-eme ebe ahụ ọ na-ala? Ihe awụ ụka bụ ilu atụọrọ ọkwụrụ elenwe ya. Nwa debere iku nwa ma nwata na-eku nwa ọ na-agbafugafuga na ọ ga-ala sị hapịa ya laa na ọ chọrọ ịlaga nwere onwe ya. Ị na-ala ebe ahụ ị na-ala ị kwadoro ya ọfụma. Nne gị na nna gị ọka na ya ga-elekwata gị anya ma ị laa. Ebe ahụ ị na-ala unu enwere ụlọ ebe ị ga-ebi? Ị nwere nwanne ga-elekwata gị anya ma ị laa? Ka ọ ga-aka mma na ị na-ebe ahụ ị na-eku nwa kwado onwe gị ọfụma, a na-emegoro gị mmegbu, ị na-alị ya, kwado onwe gị ọfụma, jikọọ onwe gị ọfụma, hazie ebe ị na-ala. Ịchọzi ịla ịlarụzie ị nwesarị ahụ, nwee ebe ị ga-ebi, nwee ihe ị ga-eri, nwee ihe ị ga-eji zụọ ụmụ gị na-apụta. Ụka bụ ilu asịkwa nga alala, mana ị chọrọ ịla hazie aha maka ndị Igbo si ehie wee nyụọ ọhapụ ihe na-ata. Ọwụ amaghị agba ọsọ mmiri na-eme mmiri ji ama ahịa akpọnyere n'ọgba ahịa. Unu ga-aghọta ihe m na-ekwu. Asịkwa nga alala a ga-ala, nwanne ku nwa ga-ala, ma tupu ị laa mara ebe ị na-ala ị kwadoro ebe ahụ akwado, ụlọ ahụ haziri ọfụma tupu ị lawa. Dịka m na-ekwu ịtụ vootu bụ ihe dị mma. Ịma ndị Igbo a na-enwekọrọ ohere ijekwu na-awagharị na-achọ ka ha weta PVC maka ịzụ ahịa na ịchụ ego. Mana ị gaghị na-ekwe mgbagbu ịhapụ ị na-aga ọgụ. Ị gaghị na-ekwe mgbagbu ịhapụ ị na-aga ọgụ. O wee eziokwu na aga ọgụ na a na-anwụ mana a ga na-aga n'ọgụ. Nwaanyị dị ime agaghị ekwe na ịmụ nwa na-afụ ụfụ, gaghị ebute afọ ime. Ikwere ụfụ ịmụ nwa na-afụ agaghị amụtakwa gị. Ichee ya eche, ịnọrọ ọrụ chee ya, gbakọọ ya ọfụma, ịhụ na ekwe ya na-akụ nwere ebe ụda ya na-eje. Ọ ga-enyere anyị aka ka ịgatuo vootu. Ọ ga-enyere aka ihe anyị na-achọ oruo anyị aka. Ihe anyị na-achọ oruo anyị aka, maka na ị gaghị na-ekwe na ofu nnụnụ nọ gị n'aka na ị gaghịzi achọ nnụnụ ndị ọzọ nọ gị n'ọhịa. O nwere nnụnụ ndị ọzọ ka dị n'ọhịa ị ga-eji gaa n'aka lụpụo nkọ. Biko n'ịgbazi ọnụ ọ ya amasị anyị ka anyị pụta n'ike. Mụ nwere PVC, amụka m na enwere. O nwere ọtụtụ ndị Igbo ga-anata PVC maka ime gịnị? Iwetara ego na bank. Tupu anyị ekwuo maka nke ahụ, ka anyị doburu obere ezumike. Igbo ndị bụ nwe mmadụ anyị anachitela azụ. Ụnụ ofu ka m na-achị ọchị na ụnụ afụ na onwe ihe mere m ji na-achị ọchị na tupu anyị agaghị obere ezumike, anyị na-ekwu okwu maka gịnị? Ịtụ vootu na elekshọn na ndị otu ya n'ihe gbasara ya. Anyị ekwuo na ọtụtụ ihe gbasara ya. Ọ bụ jos niile ịbata ọ n'ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị nọ ya. Mana tupu anyị aga obere ezumike, the Baptist o nwere ihe ikwu na atọ m ọchị si anyị na-ekwu okwu maka gịnị? PVC, that is permanent voters card. A na-ekwu na ndị oyibo anyị anaghị apụta na-atụnye vootu. Ma akụ mmiri n'ọnụ wee na-ekwu ya. Mụ MC Baptist enwere gị m ohere gbaa ajụjụ ọnụ ụfọdụ ndị Igbo anyị ihe mere ha ji
ruo n'ahịrị hapụ ahịa ha anara PVC. Ụfọdụ esi na ha anaghị anara ya maka ihe ọchịchị ya na-eme, ọ maka ya chọrọ iwere ego adịlaba nke ajọ ma ọ nwere PVC. Na-asị nke ahụ kwa ofu, mana biko were PVC gaa ahụ wee secure your tomorrow. Were PVC gaa mee ka echi gị dị mma. Eziokwu. Ọkwa onye zọta ala ọzọ wute. Ọkwa onye zọta ala ọzọ wute. Ọkwa onye ji wee na-akọ ya n'ala agbakwa ha aka azụ ala, agba ha aka azụ ala. Nwanne nụ na-achọ iburu ọkụkọ bere n'elu, ọnụnelu ga-eburu ọkụkọ. Onye na-azọ nzọ mgba n'elu n'ime mmiri, ana n'ime mmiri agba mgba. Ị chọrọ ịgba mgba ịpụta n'elu ala, ị na ozi elu ala wee zụọzie nzọ mgba, gị na onye na-azọ nzọ na-emefu ya. Gịnị ka m na-ekwu? Ịma ahụ m onye okenye, ana m ekwu ya n'ụka bụ ilu ka onye a na-agwa na-aghọta ya, maka ọgwụ iche ya eche ịghọta ya. M na-ekwu asị onye a tụrụ ilu kọwaa ya, ego jide nne furu n'ọhịa. Gịnị ka m na-akọwa? Ihe m na-akọwa bụ na ihe ndọrọndọrọ ọchịchị a ego oyibo ọ ka mma ma nwoke ma nwaanyị bụ onye Igbo pụta nnọọ n'ikem were ihe iji n'aka, your right, were secure your future. Anaghị ama o gbara o. Ndị Igbo si kama ehi m ga-agbara ha m, ọkamma na mma buru ya ọdụ. Ọkamma na mma buru ya ọdụ. Na-aghọta, o nwere ebe m na-aga. Dịka m si kwuo na mbụ tupu anyị were ego, nwata na-ebe agwa sị na ọ ga-ala, a na-asị ya akalara maka ebe ọ na-ala emeziri ya emezi, ọ na-agba fugafuga na ọ ga-ala. Ịla ị ga-atawa aja. Onye nsị ka m jụ m sị ịla ị ga-atawa aja. Biko dịka m na-ekwu, ọ ka mma na PVC ahụ ị nwetara ị ga-eji na-ewedoro ego, wekwere ya secure your tomorrow, maka o nwere ka o esi daa ma ego ahụ enwee na akaụntụ ma gị ada achọzi ya achọ. Maka na o nwere okwu onye obodo a mụ na na-ekwu, onye Yoruba mụ na na-ekwu, ọ sị na ya duru ya izi na ọ ga-atụ ugboro abụọ. Ya wụ na a na-eme mmadụ ala ka mmadụ tụọ ugboro abụọ, na ọ ga-atụ ugboro abụọ. Mana ndị be anyị ịgakwuru onye Igbo ọbụla ha sị gị ma ya atụnye ma ya na-atụnyere, ọ mentality ihe ndị be anyị nwere, ma ya atụnyere ma ya atụnyere, na ọ bụrụ ihe ya atụnyere ka ha ji akaụntụ. Ọ eziokwu, o nwere ike na ọ bụrụ ụta akọ na-adị, mana pụtagodi o nwere ihe ndị oyibo kpọrọ ya gịnị, civic responsibility and all civic right gị. Ndị be anyị anaghị eme ya chachacha. Ị mara atụmatụ ọzọ ncheta bụ oge m ji rejista maka dis national ID card. Iru ebe anwa ndị ugwu sọsọ, ma ndị nwere aka, ma ndị nwere ntutu n'isi, ma ndị nwere ụkwụ, ma ndị na-enwere ụkwụ, ịnwụ ndị ugwu ị gaghị afọ ebe anwa. Ma onye a mụrụ taa, o nwere nwaanyị chịkpụrụ ụmụ ya niile nke na nwa ya ara n'obi, ọ kpọrọ ya bịa inweta that national ID card. Mana iru ebe a ndị Igbo na-eke gafụ. Ma ị nara okwe na East, ụta ka ọ dịkwa onwe onye gbasara. O nwere ofu onye ndị na-eme ihe egwumegwu a ndị a na-akpọ comedian, ọ sị na o ji ndị Igbo wetiri si na enebe ndị Igbo anya ka ya pụta bịa tụba vootu. Ọ bịa kwaba aha afọ ya niile nọ na Naịjirịa. Ọ sị n'ebe trade fair Lagos ka nọ ya, Balogwa Ndosumu market ka nọ ya, Ọkịja market ka nọ ya. Ọ sị ntụwagodu vootu afọ 10 na sofa ime ahịa ndị a niile ka na-eme exist, na ndị Igbo agaghị apụta bịa tụọ vootu na ịzụ ahịa ha ka ha mara onye na-atụkwa vootu ya tụrụ gaba. Na nke anyị kwuru ugbu a, o nwere ebe ụgbọ Naịjirịa na-aga ugbu a, ya wụ na ịnọrọ ọdụ gbakọọ ya ọfụma, ifu ebe ụgbọ a na-aga, ya wụ na ịnọ n'isi ụgbọ ahụ ga-agbara ha gị. Eziokwu. Ịzụ ahịa amaka. Lee anya ndị nọ n'isi oche na ihe na-eme n'ime obodo anyị a bụta ndị ugwu. Ọ maka na anyị ebigo na-asị na ọgbasa ha anyị.
anyị nwere ọgbasara anyị ọgbasara anyị na-arapụ anyị ha anyị ọgbasara anyị ka eji achọ mmadụ n'ọrụ ya nụnụ nwata sepụrụ onwe ya ọnụ n'ara a sịkwa na nne ya enyeghị ya ara ị na-aghọta nwata sepụrụ onwe ya ọnụ a sịkwa na nne ya enyeghị ya ara biko n'ịchịkọta ọnụ ọ ya amasị anyị ka ị gawa ịtụ vootu ya hụ na imecha make up man karịa ịtụ vootu iru ebe a na-atụ vootu binye aka n'onye ịchọrọ na-achịkwa azụ n'ụlọ gị a ga-apụta n'ụzọ na-agba bọọlụ mbọchị a na-atụ vootu aka kpara gị ihe end of discussion ma ọ bụ mgbe a sị no movement ibupụta moto gị ị na-aga eme big boy ma ọ bụ iburu ọkada na-agbagharị ma ọ bụ ị na-aga eme road work ma ọ nwere kọstọma kpọọ gị bịa bunye ahịa na shop aka kpara gị end of discussion ya mere dịka m na-ekwu ịgawa ịtụ vootu ofu ihe ị ga-ejide aka bụ iru ebe ahụ ịtụnye vootu na onye chọrọ ịtụnyere ime gịnị ịnawa ma onwe ozi ga-agbakwunye na ọ eziokwu ịma na ị na-anya na soshal midia na ime izuụka nụwa ma izuụka gara n'aga a na-enye onye ọbụla warning onye ọbụla jirikwa nwayọọ na ọgbaghara ga-adị na elekshọn a chọrọ ime nka ọnya ka anyị ji wee sị ka anyị kwuo maka ihe a biko mbọsa nwa isi be gị were PVC gị iruo ikwuo na line ọ bụ na enwere line ekwunye na line otu esi akwụnye mbọ aka nkasị o nwekwara nkasị na ọ bụzi index finger ka ọ gịnị amụm ka a na-ekwu okwu nwekwa another circle na mfu ọwụwụ na amaghị m asị ahụ ụka ahụ ọchịchị ya iru ebe ahụ enwere ndị INEC officials ndị gwa otu esi eme ihe ka ị ga-esi mee ya a ga ebe a nkụwa aṅụ siwa mewe argument akụkwana anwụ maka nke anyị ndị Igbo ga-apụkwa iche maka na ọgbaghara ga-adị ọ ya hụ na ikwere ka ọgbaghara dị maka ndị ebe a nkịsị m mee otu a m sị aga m eme isi m pụọ n'ụzọ m sị aga m apụ ọ ya wụ ọgbaghara adị ma mgbe isi m pụọ n'ụzọ m pụọ na m nọrọ ebe a ka na-anọghị n'ọrụ ọgbaghara akwara ngwongwo ya nke gị ịkwara ngwongwo gị na gị na onye ọbụla bịakwa n'akụwa asịrị ma ọ gbakasịtawa n'ọrụ ma ọ jụba ka onye itinyere vootu na onye na-etinyere vootu onwe onye ọ gbasara itinyego nke gị ọ ihe anyị chọrọ ịgwa unu ndị be anyị biko